Igbo bụ Igbo ekene m onye ukwu kenekwenye nta n'ụbọchị tata bụ ụbọchị Orie Mmiri n'ala Igbo ma bụrụkwa ụbọchị Orie Mmiri n'ime ndụ ụmụ Igbo n'ụwa niile dịka anyị si wee gbasasịa n'ụwa dịka ụkpaka. N'ụbọchị tata bụ mkpụrụ ụbọchị 26 bụrụkwa ọnwa ise n'ahọ 2025. Anyị na-ekene Chukwu kere n'igwe kee n'ụwa na anyị dị ndụ na na ndị dị ndụ. Ọ kakwa mụnwa nwanne unu nwoke Ugwu Okechukwu Obinwanne ndị Igbo na-ewetara unu akụkọ nke ụwa ka ọha na uju na obi Obinwanne Igbo TV nke dị na Hamburg, Germany. Gerenụ ntị ka unu nụrụ akụkọ anyị wetara unu n'ụbọchị tata ka ọha na uju. Mana tupu anyị na-eje n'akụkọ nke ụwa n'ụbọchị taa ka anyị gogodo ọfọ ma kelee Olisa nke bi n'igwe birikwa n'ụwa niile. Chukwu okike abịa ma nke bi n'eluigwe nke na-afụ ife niile na-eme n'ụwa ma nke ọjọọ ma nke dị mma, anyị na-ekene unu dịka ndị mbụ na ndị egene bụ nne na nna anyị si wee kene unu wee wepụta afa dị iche iche nke eji enye unu otito dịka anyị si enye unu bụrụ ndị nke bụ na orie bụ orie nke anyị ji echeta mmiri nke ọma n'ụwa dịka unu si wee were mmiri wee mee ka ndụ wee dị. Anyị na-asị na mmiri niile anyị ga-anwụ n'ụbọchị taa na anyị ga-anwụta ogologo ndụ na arụ isi ike. Goziere anyị ndị niile ga-apụ apụ ma ndị ga-abata abata, mee ka ọpụpụ ha niile bụrụ ife eji enye gị otito, mee ka mbata ha bụrụ ihe eji enye gị otito. Anyị na-asị ụmụ Igbo nọ n'ụwa niile nke ọbụla ha na-emebe ezigbo ife ka ọ gaziere fa ha, ka ọ gaziere fa nke ọma, ka anyị niile bụ ụmụ Igbo wee mara na ọ bụkwa Chukwu okike abịa ma bie na-eduje na-edunata. Ebe ọbụla ị nọ na-anụ onu m, ana m asị ka ihe ọma na-emere gị dịka ị na-eme ihe ọma emekwasa mmadụ ibe gị n'aha Chukwu kere n'igwe kee n'ụwa ka ngọrọfa wee kwuo na ọfa ga-abịa na mmezu n'aha Chukwu na ndị enu na ndị ana. Ọ bụrụ na ị bụ onye nke na-anụ asụsụ Igbo, ana m asị ka ị kwere m ise na comment section wee na-asị na ihe ọma ga na-emela anyị niile. Ọ bụrụ na ihe ha na-eme na-adịghị mma, na ọ bụrụ na ọfọ anyị gụrụ na-adịghị mma, ịmanụ ị ga na-atụsara anyị ozi a ka ọ na-ejekwa ụmụ Igbo ebe ọbụla ha nọ n'ụwa niile, maka na ya apụtago ime ka asụsụ Igbo dịkwa ma dịgide.